Aka dị mma ka anyị na-eme. Ọgazi ka anyị na-ekwu okwu. Ise? Ọ ka ọ dị mma ka anyị na-eme. Ọ gazigo. Lanya, coba aí. Unu kpechi unu ga-edi efere na ibu adị n'ihe n'isi ugboro ịnọ wee gaa ihe oriri niile adị ya na mmiri. Unu atakwara di plastik n'ime mmiri ebe ahụ. Di plastik unu ga-eweghachi ya back. Igirigi agha. Awa igwe Fanta wee gaa hot. Tufuo the tent. Ọ ka ọ dị mma ka a na-eme.